Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Otito dịrị Jesu Kristi. Anyị ji obi aṅụrị na ekene zukọ ọnụ n'obi Chineke n'ụbọchị taa na Jamas nke ụka nke asaa n'oge nzukọ ji eri oriri mbilite n'ọnwụ dị nwa anyị Jesu Kristi. Ọ bụrụ anyị aja inye Chukwu ekene maka the gift of life na ife dị iche iche nke ọ na-emere anyị. Ka anyị na-ekele Chukwu, ka anyị na-etinyekwa onwe anyị, ezinụlọ anyị n'aka Chukwu, na-arịọ ngọzi nke Chineke, nchedo nke Chineke n'isi anyị, n'isi ụmụaka anyị na n'isi obodo anyị bụ Naijiria, ka Chineke were aka ya na-ahazi ma hazie ife niile na-aga n'ebe afọ, tinyekwazi obodo nke anyị nọ n'ime ya. Na Jamasị a anyị na-elota, okay, we pray for peace in the world and for all the parishioners of St. Fortunato. Nze Ezekiel Egwim prays for birthday blessing na isi Lolo Egwim. Anyị na-etekwazi echiche ndị ọzọ nke anyị ji bịa Jamas. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m gwa Chineke jike niile.
kọsara Chineke mkpa gị. Onye nwe anyị nna dị obiọma, biko were ebere nara ekpere anyị, ebe anyị kwere na onye nzọpụta nke ụwa binyere gị na ebube eze gị. Biko n'umekwa ka anyị ghọta na ọ nọnyere anyị mgbe niile ruo na ngwụcha nke ụwa, dịka o sirikwa anyị na nkwa. Anyị na-arịọ gị ihe ndị a site na adị nwe na anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị Chukwu ebighị ebi ebighị ebi. Ihe ọgụgụ e wetara n'ọrụ ndị ozi. Mgbe ahụ ụmụazụ 11 ahụ siri n'ugwu a na-akpọ Olivet nke dị Jerusalem nso ije nke otu ụbọchị izu ike laghachi na Jerusalem. Mgbe ha batara n'obodo, ha wee rigo n'ime ụlọ ahụ dị n'ụlọ elu ebe ha na-anọ. Ụmụazụ ndị a bụ Pita na Jọn, Jemis na Andrew, Filip na Thomas, Bartolomi na Matiu, Jemis nwa Alfios na Simon onye Zelot na Judas nwa Jemis. Ndị a niile ji otu obi nọgidesi ike n'ekpere, ha na ndị inyom ụfọdụ na Mary nne Jesu na ndị ikwu na ibe ha. Okwu nke oseburu ụwa. Ekwere m na aga m ahụ ihe ọma nke onye nwe anyị n'ala ndị dị ndụ. Ekwere m na aga m ahụ ihe ọma nke onye nwe anyị n'ala ndị dị ndụ. Onye nwe anyị bụ ihe na nzọpụta m, onye ka m ga-atụ egwu? Na onye nwe anyị ka m na-agbago ọsọ ndụ, kedu onye m ga-asọ anya? Ekwere m na aga m ahụ ihe ọma nke onye nwe anyị n'ala ndị dị ndụ. So otu ihe ka m na-arịọ onye nwe anyị, so ihe a ka m na-achọ, ka m biri n'ụlọ onye nwe anyị ụbọchị ndụ m niile, ka m mara ịdị mma nke onye nwe anyị, bịakwa hụ ụlọ nsọ ya. Onye nwe anyị, nụrụ ụda olu m na-akpọ gị, mere m amara, za m oku. Obi m na-ekwu maka gị, eji m anya na-achọ gị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pita dị asọ dere: kama ṅụrịanụ ọṅụ na unu so keta oke na ahụhụ Kristi, ka unu wee jupụta n'ọṅụ mgbe a ga-ekpughe ebube Kristi. Ngọzi dịrị unu ma ọ bụrụ na a na-ata unu ụta n'ihi Kristi, n'ihi na nke a na-egosi na mmụọ nsọ nke ebube ahụ bụ mmụọ nke Chineke na-anọgide n'ime unu. Unu ekwela ka ata onye ọbụla n'ime unu ụta ahụhụ dịka ogbu mmadụ,
ma ọ bụ onye ohi, ma ọ bụ onye omenjọ, ma ọ bụ dịka onye na-etinye aka n'ihe na-agbasịghị ya. Ma ọ bụrụ na onye ọbụla n'ime unu na-ahụ ahụhụ n'ihi na ọ bụ onye otu Kristi, ka ihere ghara ime ya, kama ya nye Chineke otuto na akpọrọ ya onye otu Kristi. Okwu nke ose bụ ụwa. Hallelujah. Hallelujah. Onye nwe anyị kwuru sị, agaghị m ahapụ unu n'ọnọdụ enwe nne enwe nna. Aga m alaghachikwute unu. Mgbe ahụ obi unu ga-aṅụrị ọṅụ. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si na ozi ọma dị asọ nke Jọn dere. Mgbe Jesu kwusịrị ihe ndị a, o leliri anya n'eluigwe sị, Nna, oge eruola, nye nwa gị otito, ka nwa gị wee nye gị otito, n'ihi na ị nyere ya ike n'ebe mmadụ niile nọ, ka o wee nye ndị niile i tinyere ya n'aka ndụ ebighị ebi. Nna, nke a bụ ndụ ebighị ebi ahụ, ka ha wee mara gị, onye naanị ya bụ ezi Chineke, marakwa onye ahụ izitere bụ Jesu Kristi. Enyere m gị otito n'elu ụwa, arụzuola m ọrụ ahụ i nyere m ka m rụọ, ma ugbu a, Nna, nye m otito n'ihu gị, nye m ụdị otito ahụ m nwere n'ebe ị nọ tupu eke ụwa. Emeela m ka mmadụ niile i siri n'ụwa kpọnye m mara onye ị bụ. Ha bụ ndị nke gị, i wee were ha nye m. Ha debere okwu gị. Ugbu a, ha marala na ihe niile i nyere m si n'aka gị bịa. Eziela m ha ozi niile i ziri m zie ha. Ha onwe ha wee nara ozi ahụ, marakwa n'eziokwu na esi m n'ebe ị nọ bịa, kwerekwa na gị zitere m. Ana m ekpere ha ekpere. Ọ bụghị ụwa ka m na-ekpere ekpere, kama ana m ekpe ekpere maka ndị a i nyere m, n'ihi na ha bụ ndị nke gị. Ihe niile m nwere bụ nke gị, ihe niile ị nwere bụkwa nke m. A na-enyekwa m otito site na ha. Ugbu a, ana m alaghachikwute gị. Anọghịkwa m n'ime ụwa ọzọ, ma ha onwe ha ka nọ n'ụwa. Nna dị nsọ, debe ha nke ọma site n'ike nke aha ahụ, bụ aha gị, aha nke i nyere m, ka ha wee bụrụ otu, dịka ya onwe anyị si bụrụ otu. Ozi ọma nke ose bụrụ ụwa.
God is good. And all the time. Oh, kwa ka o si ada bụ all the time unu na-ekwu. And iru na adịrọ ka iru ndị na-asị na God is good. Ọchị adịrọ ndị mmadụ n'iru ọkwa ife men. Ọkwa nwere. Ngwana, if you're happy and you know, clap your hands. Ọ na-afe eyi ife. If you're happy and you know, you really want to show you that you're happy and you know, clap your hands. If you're happy and you know, you shout amen. If you're happy and you know it and you really want to show that you're happy and you know, you shout amen. If you're happy and you know it, laugh for Jesus. Laugh. If you're happy and you know it, and you really want to show that you're happy and you know it, laugh for Jesus. If you're happy and you know it, hug your neighbor. You can hug yourself, you know, so. If you're happy and you know it, hug your neighbor. If you're happy and you know it, and you really want to show that you're happy and you know it, hug your neighbor. If you're happy and you know it, do the fall. Onyoma nidere mumma Onyoma nidere mumma Onye na-eme mma onyoma nidere mumma Onye na-eme mma onyoma nidere mumma omemma Onyoma na-eme mma Onye na-eme mma onyoma nidere mumma Onye na-eme mma onyoma nidere mumma Nna kụbara Chukwu aka ụmụ okorobịa kụbara Chukwu aka ịma na ọ bata n'ime ndụ gị ihe ga-adịrị gị mma n'ịma na ọ bata n'ime ndụ gị ihe ga-agara gị were were omemma onye ọma na-eme mma onye na-eme mma onye ọma onye na-eme mma onye ọma Jizọs bụ Chijimma jide ji n'aka onye nwe m bụ Chijimma jide ji n'aka onye wanyere nya ga-eri ihe wanyere m ka m rie onye wanyere nya ga-eri ihe wanyere m ka m rie onye nwe m bụ Chijimma jide ji n'aka onye wanyere nya ga-eri ihe wanyere m ka m rie onye wanyere nya ga-eri ihe wanyere m ka m rie o nwere ihe o mere m ga-enye ya ekele o nwere ọlụlụ m ga-enye ya ekele o nwere ihe o mere m ga-enye ya ekele nye ya ekele ekele onye obiọma nye ya ekele onye ekele onye obiọma bịara
There is something that makes me come into your presence. There is something that makes me come into your presence. My helper, my helper, there is something that makes me. Kubaraya aka siya nomela Eze Jesus Ngwanu kubaraya egwu siya nomela Eze Jesus Baraya egwu siyano. Amen. Good. Psalm 16 verse 11 say, in the presence of God there is fullness of joy. So no ebe no bi Chineke kedu vo ya na-eme? Ọ na-enwe aṅụrị. Kedu ife o ji enwela aṅụrị? Ọ bịa n'iru Chukwu, anụ o ji n'aka na Chukwu ama eme ife ọjọọ. Kama kedu ife ọ ya emelie? So na o si na be Chukwu na-apụ, gịnị ya eme na ndụ ya? Ife ọma ya eme. O nwere ike eme afọ na ozugbo. O nwere ike eme abụ n'otu o si eche. Mana ife dị certain bụ na ime abịa n'iru Chukwu gbalaka na ma ọ bịa n'iru Chukwu were ife ọjọọ na maka na Chukwu adịghị eme ife ọjọọ ka ọ na-eme ife ọjọọ. That is why the psalmist says, Psalm 16 verse 11, in the presence of God there is fullness of joy. So today, my dear friends, n'ife echela anyị n'iru ịgbara ukwu na oziọma. Oziọma bụ a na-akpụ ya bụ the high priestly prayer of Jesus. Ekpere Jesu kpere dịka nnukwu ụkọchukwu. Kedu the context ọnụ kpee ekpere a? Ekpere a bụ ife o ji mechi his farewell address at the Last Supper. Mgbe ọ na-eri oriri ikpeazụ ya na ụmụazụ ya, o nyere fa ọtụtụ nkụzi. Nyezefa nkụzi afọ weluzie ekpere wee mee gịnị? Mechie ya. So ekpere a ka ọ kpesiziri abanye arrest. Ife ndị ọzọ gaba. Mana the very first verse of John 17 bụ ebe nchọ ka anyị bụrụ n'uche. Jesu nọ chee iru na betrayal nke Judas mere. Ife chere ya n'iru after betrayal bụ arrest. After arrest, kedu ife ọzọ? Ekpe ya ikpe, pịa ya ụtalị. Peter gọnarị ugboro ne, o bulu obe, nwụọ n'elu obe. So one na-ejele ife ndị anya ọsọ ọnụ. John 17 verse 1 says, he looked up to heaven and will say, Nna, the hour has come. Glorify your son. Nna, oge ebego gịnị? Erugo. Glorify your son. Ọ bụ na ịgụba the Gospel of John, ị ga-afụ na ọ nwere ọtụtụ obe Jesu kwuru okwu a, the hour. He mentioned it a number of times. You know, he used scripture to interpret scripture. Amen. Ịchọ ịtapịa akwụkwọ nsọ, kedu ife eji tapịakwa ya? Iwere akwụkwọ nsọ wee tapịa ya. Site na ihe megasị na akwụkwọ nsọ wee tapịa wee tinyezie ya na ndụ ndị mmadụ. Now, ebe izi mbụ Jesus mentioned the hour. Now, the Gospel of John chapter 2, you will recall, Emily and Virgin Mary invite, okay?
n'oriri agbamakwụkwọ nke obodo ebe Kena in Galilee. Then elikata olili kedu ife menụ mmanya agwụ. Virgin Maria kunie jekwuru Jesu kedu ife ọ gwara ya nwa fee nwere ozi mmanya. Then verse 3 of John chapter 2 verse 4 rather, Jesus said, woman, my hour has not yet come. Oge memero gịnị iruo na. Now ọ bụrụ na ịtapịa na Greek, I won't bother you with that. If that hour mean Igbo, if I na say na, oh, this is his moment, the time of great success, validation, mmemme na-eme a na-akụri aka na-etu ya afa ya ka ọ sị ya na oge afọ aruo na dị afọ na miracle ọ chọrọ ka o mee na gị na-ameme na oge erubero his moment akara wee bịa. Odo na o mesara kedu ife o mere mekwa ya mana ebe a ka anyị ji malụ na Mary's intercession adada n'aja, that na obugodu na oge erughọ iwu nke Chukwu nke ịnọ kedu ife okwu so ọ bụrụ na Virgin Maria jegbu ya Jesu iwu ejekọ na iwu ejiri ya iwu o tinye jie onye mere iwu a na-adị iwu o tiri kama agwọ na ife onu eme gịnị eruzie. Ọ ife eji si na Virgin Mary bụ perfect intercessor na her intercession ada because no nne nke onye ka ọ bụ nne nke Chukwu. So na ọ gwa Jesu onye nwe anyị ka esi were akwụkwọ a debe n'ebe a osisi ya na ọ dịrọ mkpa na ya edebe akwụkwọ a iwu nke Chukwu nke nọ ejiri kedu ife ọ ya eme ọ debesi ya kama ike gwụrụ nnọọ ma m n'ụdị ife ka ebe jikọkwala ya na akwụkwọ a maka na ọ ife ọ gwara ya kere ife jikọ mụ na ndị a na-eke mmanya ọmalụme gịnị. But it's by the way, I'm going to find out today. So today bụ ife Jesu kwuru, my hour, the hour has come. Now the hour bụ his moment, oge nnukwu mmemme, oge eji eme ọrụ ebube, oge eji etu ya afa. Mana ife cheli ya n'iru now abụrụ miracle. Ife cheli ya n'iru mgbe ọ na-ekwu okwu a n'oziọma taa abụrụ igbo ike mmadụ n'ọnwụ, abụrụ igozi ya ịchaka ndị mmadụ rue, abụrụ ime onye isi ka ọ fụ ụzọ. Kedu ife chere ya n'iru? Afụfụ. Yet ife ọ kpọrọ afụfụ afọ bụrụ oge mbuni elu. If you shift from ịfụ afụfụ ka afụfụ ka ịfụ ya ka oge gịnị mbuni elu. Aba ka enwelu shift in theology. The grace that comes through suffering. Now, theology, ada afụfụ abụrụ persecution per se. Because now, without the cross, there will be no glory. They are like these two sides of the coin. Iru na azụ. Ọkwa ndị mmadụ na-asị na no cross, no gịnị, no crown. So, ịgụba akwụkwọ nsọ ịfụ na ọtụtụ ebe ndị mmadụ fọrọ ife ka ọghọm ife Jesu kwuru bụ na ife a bụ source of glory. Let me give you two instances. Number one, in John chapter 9, there was a man born blind. Nwoke amụrụ n'afọ nne ya okpuo isi. Ewekpọtala ya Jesu ka ọ gwọ wee sị onye nwe anyị nwoke a kpụrụ isi ọnjọ nne ya melụ ka nke nne ya melụ ka nke o melụ n'afọ nne ya kpatara iji mụọ ya ome gịnị okpuo isi. Kedu ife Jesu zara? John chapter 9 verse 3. O sị o nwere onye kpụrụ isi na o gburu isi ya ka Chineke wee nala otito. So offer as a source of glory. Ife o kwuru taa nna, the hour has come, glorify your son. Oge afụfụ elugo mana nye otito n'ime afụfụ a. Mgbe a gwa Jesu na Lazarus na-aya arụ, John chapter 11. I said, no, very for guava. So don't worry, this sickness is not unto death. It is for God's glory. So it is about perception.
ndị mmadụ fụrụ ọya Lazarus dịka gịnị? Alụ eme. Jesu kedu ife ọ kpọrọ ya? Otito. Ndị mmadụ fụrụ nwoke kpụrụ isi dịka na alụ mel ndị gboo, ife ndị gboo metalụ sie. Jesu sị na mba na ife a bụ ife eji nala otito. Ndị Juu n'ife nkụzibata perhaps na-akwado na-enwe aṅụrị fụ humiliation Jesu ga-asọfa, mana Jesu na-afụ otito Chineke ga-eme gịnị? Ga-enye ya na ya. O ji sị, Father, the hour has come, glorify your son. What does he speak to us? Ife ọ na-elotala anyị, ife ọ na-agwazi anyị bụ anyị ncha na-enwe our different moments. Ọ bụrụ sọsọ mgbe ọ na-aga ọfụma bụ moment. O nwekwara ike bụrụ mgbe ọ na-aga ọfụma. O nwekwara ike bụrụ mgbe ihe itiri every burner. Yet ife a na-atọ na otu isi chọọ. Ị na-eme ife ihe eme na-akwụ ụdọ dị ya, na-ebe ekpere dị ọ da-aga ka isi chọọ. Oge afụgo ukwe ugboro oge elugo, oge elugo, oge elugo mgbe iji aza ekpere si n'igwe bịa mere onwe gị aha ka ụwa mara n'ibu Chukwu. Si ya na gị na-emego, the hour has come. Glorify your daughter, glorify your son, glorify your child. Ọkwana bụ ife Chineke na-akụzili anyị taa. Ka anyị fụdebe our challenge na alụ mee. Ka anyị fụdebe difficult in relationship, difficult n'isi ụmụaka. O nwere onye na-bargain for stress. O nwere onye na-eji igo afịa gota stress. O nwere onye na-egota stress n'afịa. Kedu ebe ya achọ n'afịa ma iji afịa? Ọ rịba ya adịghị mma. Iji gota mgbodo vegetable ya achọ nke dị mma. Ọ bụrụ fruits ị ga-ene nwa na onwe ebe arụ osi wee bịa osi gba ọtị. So everybody wants what is good. Everybody wants that. Mana life doesn't turn out to be good and sweet all the time. So at those moments, kedu ife anyị na-ekwu? Anyị na-amalị ọzọ, andọ ekpere a ka ọ ga-abụ ọ ife a ka Jesu kwuchalụ. O nwee the courage to face the cross. Otherwise, ọ gaghị face with that cross. Ọ ka ọ sị, nna, the hour has come. Megịnị? Glorify your son. O nwee spiritual strength. You know, it is taught in spirituality now. Ọ bụ na the difference in the spelling of race and grace. Bogene. G. The difference in the spelling of race also, and grace, Amara. G. Now that G stands for God. That when you run alone, it is race. When you run with God, grace. So my Jesus said, "Nah, the hour has come. Begin, glorify your son, grace." Abia. Owemwike bodi obe. Otherwise, obo na ife bialo mmadu. Obo na ofuru ya ka ife Chukwu ya eji nala otito. Language abụrụ God why me? Ruo ole mgbe? O chebere ruo ole mgbe ike agwụ. O chebere na ife ọ ga-abụ kedu mgbe ọ ga-ebe ume amadịzi. Ọgwụ nwere egwu mmadụ gụrụ. One day at a time, sweet Jesus, that's all I'm asking of you. Give me the strength to do every day what I have to do. Yesterday is gone, sweet Jesus, and tomorrow may never be mine. Help me today, show me the way, one day at a time. So, onya for si Chineke hand over to God. Only be one day at a time. Manona, I had to be one day at a time. How many days can you be at a time? How many? Entire life, even in at the same time. Give us this day our daily bread. Give us this day. Tinubu na shunu gerin ko na yo. Jesu nwa David mere anyị ebere.
So, when such things happen, other than a man will say, onye nwanyị, the hour has come. Nye nwa gị otito, inwe spiritual energy to face it with courage. What God promises for his presence. Other promises, there will be no challenge. Not at all. By the way, the Gospel of John chapter 16 verse 33 says, in the world you find persecution, but courage, I've overcome the world. So if on a promisable, his presence to support us on the journey, it is not that normally difficult, normally challenging, we got it daunting, we got it overwhelming. But then, what do I say? Can even my attitude? It is to resign to his will. When I walk idle resignation, I'm going to just after give me the strength to do what I have to do every day. So you still got to do if he was again, if he was now you also get the grace to live one day at a time. And then what did Jesus do in the face of that suffering? He prayed. Also for us. I said, nah, ana m ekpere maka na afa aka nọ n'ime ụwa. Maka na ọ ma na ife a ga-afụ n'ụwa mere gịnị buru ibu. Nna agbamume ọ na-enye anyị bụ na anyị ada struggle alone. That Jesus supports us with prayer. A na-ebido aja Mass. Fada nwere ike sị ọ bụrụ na o kwere ekwute ngwa Chineke jikere na ọ ga-esi onye bịara n'ụwa. You are sent to heal the contrite. You came to call sinners. You are seated at the right hand of the Father to intercede for us. Letter to the Hebrews chapter 7 verse 25 says, he lives forever interceding for us. So that Jesus no again. And so to carry the burdens of the day. But then we have to do our best. Okay, the primary school. On my honor, as a student, I will do. Then, do your best when? Do your best when? Now, not tomorrow. Oh, God, for the important part. It's not enough that I will do my. And then we give your best. On my honor, as a student, I will do my. In Abuzola, do your best. Jesus carried his cross. That was his best. And so our own, we have to courageously embrace the challenge. It is not just about him. Okay. Friend, if you just one boy, now your Chineke, it's not just about himself. Come on, Nandi Yaga Dagide Rika. No, so young leader, no, than all your begin. Oh, yeah, what I will come on, and your God Dagide Melogene. How can I just Bele? I said, nah, I'm not praying only for myself. Man, if a man yabu Jason and your God and Yam, we have a responsibility as well. And so, as we pray for ourselves, we pray for all those entrusted to our care. My dear friends in the Lord, today, Chineke na yokwa abamume. Abamume afobo ka anyị bido foba ife bela anyị na ndụ ka ụzọ Chineke ga-esi wee mee gịnị wee nara otito. Ọ bụrụ ife bịalụ imebi emebi. Maka na otu anyị si ndị Igbo si na otu onye si dozie akwụ ya ka o si edina ife onye kpọrọ nkịtị ya ka ọ na-eme gịnị ka ọ na-azị ya. And therefore ọ bụrụ na Jesu nọ before his suffering and death wee sị nna nye afa gị otito, glorify your son. When we face our own challenges, kedu ife anyị ga-asị Chukwu, Father mee gịnị, glorify your son, glorify your daughter. Now, over to you. Ka Chineke nye anyị amara to support us. N'ife niile nke na na Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwupụta okwu anyị na Chukwu.
ekwe m n'otu Chineke na ndị anaghị ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ ya mụ emeghị ya eme, ya na nna bụ otu ihe, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụfụ, nwụọ, enye ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, nọrọgo n'eluigwe, nọrọ n'aka nri nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwere m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esegbu na-etokọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwere m na otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwuta m otu baptizim ka mgbaghara nke njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwere ndụ ga-edu anyị n'ekpere welite olu ka anyị chee Chineke mkpa dịrị anyị, nwee olileanya na okwukwe na ọ ga-aza anyị ekpere.
tinyezie mkpa ndị ọzọ ibu n'obi obịa Jamas. Ka anyị tiezie ayọ anyị ndị a ma ndị anyị na-elotara n'aka nne dị nsọ Maria ka o bugara Chukwu site n'ikpe ekene Maria. Ire ngozi n'etiti anyị. Ọrịa zi ngozi nwa afọ Jesu. Maria dị ọsọ nne nke Chukwu. Ebula anyị ndị ndị anyị kịta. O Chukwu onye pụrụ ime ife niile n'obi nwa na ebere gị, chee ntị n'ụlọ arịrịọ anyị butere n'iru gị ma mere anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. nsọ Chineke ji ike niile ịnara. Onye nwe anyị biko nara onyinye na arịrịọ nke anyị bụ ndị kwerenụ site n'aja nke a dị nsọ na ofufe nsọ anyị na-efe gị, meenụ ka anyị bata n'otito nke eluigwe. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Anyị nyenụ dị nwenụ Chukwu anyị ekele.
na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ikeri na onye dị ụwa tụwa site na Kristi dị nwe anyị, onye mgbe o sitere na mbilite n'ọnwụ gosiri onwe ya niile n'ebe ndị ụmụazụ ya niile nọ, were rugo n'eluigwe ka ha nọ na-ele ya anya iji mee ka anyị keta oke n'ịbụ Chukwu nke ọ bụ. Onye igwe ndị ọma na ike niile nke eluigwe si na ya na-eto na-esekpuru ebube eze gị, anyị na-arịọ ka anyị kwee ka anyị tinyekwa olu anyị na nke ha, were umeala na-eto gị na-ekwe. Nna anyị dị nsọ, ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'iwukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara, were achịcha ka ọ na-enye ekele, nyawa ya nyekwu ihe ụmụazụ ya sị, naranụ m nke ya, rienụ ya unu niile, nke ya bụ ahụ nke a ga-eduru nye maka unu. Otu ọkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele, bunye ya ụmụazụ ya na-asị, naranụ m nke ya n'ọnụ ya unu niile, nke ya bụ iko nsọ nke ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ na emenu nke ya na ncheta.
Ka anyị kwupụta na ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke nụ n'iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'iru gị na-efe gị. Anyị ji umeanị arịọ ka anyị nata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gatara n'ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie popu anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Biko mere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụwa niile. Onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuwe Chukwu Nna. sebụrụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwere nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi.
onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana ya na njọ anyị ga, kama lekwasị ya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụrụ ụwa tiri unu mgbe niile. Onye ọbụla metụ ibe ya ka sị ya, onye ọma. Onye ọbụla atụrụ nke Chukwu na onye na-egbochapụ njọ nke ụwa, ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Rise, the Lord is rising today. Hallelujah. Eight on every chorus say, hallelujah. Rise, O the joy vine,
work is done. Hallelujah. Fought thy fight the battle won. Hallelujah. Waiting for peace, him rise. Hallelujah. Christ has opened paradise. Hallelujah. Live again our glorious King. Hallelujah. May all that is now thy sing. Hallelujah. Words in thine are sorrow save. Hallelujah. May thy victory was engraved. Hallelujah. Ka anyị rịọ arịrịọ. Chineke onye nzọpụta anyị, chee ntị n'ụlọ arịrịọ anyị, biko nu were ihe omimi nke a kacha nsọ mee ka nzukọ gị gazuru ụwa niile nke bụ ahụ Kristi nwee ntụkwasị obi inweta otu ebube ahụ etubere Kristi onye bụ isi anyị. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị.
Otito Dereno Jesu. Second collection. Ndị kwaya. Ọma Chineke na-emere m. Bịale ọma Chineke na-emere m. Bịale ọma Chineke na-emere ndị ya. Ọbụla osika weta ego. Weta ego. Bịale ọma Chineke na-emere ndị ya. Bịale ọma Chineke na-emere m. Bịale ọma Chineke na-emere m. Ọ bụrụ mmadụ osika weta ego. Bịale ọma Chineke na-emere m. Bịale ọma Chineke na-emere m. Bịale ọma Chineke na-emere m. Ọ bụrụ mmadụ osika weta ego. Okay, this is an announcement from the parish. Let's support the annual Catholic appeal. Our goal is 26,804, and together we can achieve it. Every gift matters. Envelopes are available in the back of the church. Thank you for your generosity. May is the month of our mother. We invite you to join us to pray the rosary every Thursday after 8 a.m. Mass and at 7 p. bilingual. Today, Sunday, May 17, is the last day of religious classes. We pray that all our First Communion children continue growing in faith and keep coming to Sunday Mass, where Jesus is always waiting for them with love, along with the young people preparing to receive the sacrament of confirmation. We wish all our children and their families a happy, safe, and blessed summer. The flower circles are from our garden and now available for dedication during the summer months. The minimum donation is $30. We have 45 circles available to reserve yours. Fill out the form in the bulletin. St. Fortunato, together with the parish of our dignitary, warmly invites you to join us for a special Corpus Christi procession on Saturday, June 6 at 2:30 p.m. The procession will begin at St. Michael Church, continue through St. Rita Church, and concluded at Blessed Sacrament Church with a celebration of the Holy Mass. Please note that we will be there 5 p.m. Mass on Saturday, June 6. Come and be part of the beautiful public witness of our faith and devotion to the Blessed Sacrament. We look forward to seeing you and your family at the procession. For more information, please see the bulletin. So everything is in the bulletin. So when you're leaving at the back of the church, you will see the bulletin. You can collect one. If you want the circle, every form is in there. Otito Dereno Jesu. Nkawozi Okwankeshi from us, Igbo Catholic. Last week was Mother's Day. So, ndị nne ji ohere ahụ mee so ekwesịrị ịgọzi ndị nna mana agọzighị ndị nna. So ndị nna emuvuru ngọzi unu from last Sunday to this Sunday. So ndị nna niile biko bịanụ ka unu nara your blessings. Ndị kwaya. I will make you fishers of men, fishers of men, fishers of men. I will make you fishers of men if you follow me. If you follow
follow me, I will make you fishers of men, fishers of men, fishers of men. I will make you fishers of men if you follow me. If you follow me, if you follow me, I will make you fishers of men. Follow me. Maka anyị dị n'afọ onye nwe anyị, osebu arụla anyị onye nwe anyị nọnyere unu. Chineke onye pụrụ ime ife na-ekene ka anyị na-enye gị n'isi ụmụ gị n'ebe a, ndị na-enwere ike ịnọ ebe a, ndị bụ nna na ezinụlọ ha dị iche iche ma n'ime nzukọ gị. Anyị na-ekene gị maka na ọ masịrị gị inyefe ọlụ a nke fa na-alụ na befa dị iche iche ma n'obodo ma n'ụka gị. Anyị wee na-asị gị nna nara ekele n'isi ha n'otu n'otu n'afa Jizọs. Amen. Anyị na-ayọzi ngọzi nke amara dị iche ka fa ga-eji wee bụrụ nna n'ezie, ide nke ji ezinụlọ fa, ide n'ime nzukọ gị, ide n'ime obodo fa dị iche iche, na-edufa, na-agbaziri fa, na-anọnyere fa, nyefe ume nke fa ga-eji wee na-anagide ife na-abịarụ ha na ndụ, nyefe amara to carry the burdens of their day, nke ezinụlọ nke mba niile. Nyekwazie fa ngọzi nke arụ ike, ngọzi nke ndidi, ngọzi nke mbawanye ịfụnanya n'ime ezinụlọ fa, ka fa bụrụ ndị mkpokọ na ezinụlọ, bụ ndị mkpokọ na nzukọ gị. Mee ka ife ọ na-afa tiere aka bụ ife a ga na-esinye na-anata ume fa ga-eji wee na-ejere gị ozi a, ka ọ ga-abụ fa na-eje ozi a otu o siri masị gị, fa na-anata ngọzi dị na ya. N'ikpeazụ alaeze n'igwe abụrụ nke ha site na Kristi onye nwe anyị. Amen. Ya bụ ka Chukwu jikere na-egozie ma chekwaba unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo dịrị unu. Dịkwara mmụọ gị. O mere m mma mgbe m na-atụwanya ya, eze Jizọs, aka m dị n'elu nara ekele. O mere m mma mgbe m na-atụwanya ya, o mere m mma mgbe m na-atụwanya ya, o mere m mma mgbe m na-atụwanya ya, eze Jizọs, aka m dị n'elu nara ekele. Ndị nna unu manụ, onye isi ndị nne chọrọ ịbịa kelee unu for last Sunday. Otodrinu Jesu. Ndị nna papa. Ndị nna papa. Okay. Ndị nne si ka m kene unu maka last Sunday. The celebration was well planned and well executed. Ha si m kene unu nke ukwuu, sọọsọ ofu ebe ka ha si m gwa unu ka unu gbalịa. Very few women, unu mana anyị na-edetu private care each husband nye nwunye on Mother's Day. So very few bụ ihe si na enyere ha breakfast in bed. So biko anyị na-ayọ ụmụ nwoke ka ha wenite aka. Biko, breakfast in bed is very important once in a year.
biko maka ọ bụrụ ọsọ nke ọzọ na bed nye na anyị breakfast na bed biko ana anyị na-ekene unu ha sikwa ngwa unu na gift nke this year was the best. Anyị na-enwezi olileanya na nke next year will be better than nke this year. Ha wee sikwa m gwa unu na ha ga-retaliate mana ha na unu a na-akwa ụmụaka na ka aka ha nwunye ka ọ na-atụkwasị di ụbọchị nke anyị ga-eme ka ike ha anyị. Otuto dịrị Jesu. Ndị nna papa onye isi ndị nne ndewo. Ndị nwere birthdays for today? Any birthdays? Oh, okay. Chica. Oh, I would have won you. All right, all of you can come up for God's blessings. Be upon you. We bless you in the name of the Lord. May the mercies of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday. Happy okay, all the birthdays for this birthday. Happy birthday to you. Ngwa gbatị aka n'ebe fa nọ, gbatị aka n'isi fa. Chukwu onye pụrụ ife niile, anyị na-eche ụmụ gị ndị na-agụ afọ n'ụbọchị taa. Ọtụtụ mere birthday n'ụka gara aga, ụfọdụ ga-eme n'izuụka nke abanye ma ọ bụ ndị na-abịa n'ọdịnihu. I want to give you for the favor if this year's birthday. And I give many birthday celebrations to come. Amen. In good health of mind and body. Gozie every day of their lives. Amen. Make to their respective destinies you have designed for them in this world in the name of Jesus. Amen. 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 Happy birthday. You're welcome. Any anniversaries? Any anniversaries? Okay. All right. Unu chetere that Father Cosmas have started the children a little topic on here because Hannah he uses their computer and TV. So today, onye get present to Jerry Ebu. Good afternoon, ladies and gentlemen. My name is Jerry Chikemse, and I would like to tell you guys a story about that Jesus told in Luke 15, verse 1 to 7. That story is the parable of the lost sheep. Some of you might ask, what exactly is a parable? A parable is an earthly story with heavenly meaning. So now let me dive in. Jesus was preaching amongst tax collectors and sinners. So then a group of Pharisees and teachers of the law approached Jesus and questioned him. Why would he be amongst such individuals? So Jesus now sat them down and preached to them, and he told them the story of the parable of the lost sheep. What he said: there was once a young shepherd who had 100 sheep. One day, one sheep went into the forest and was lost. That shepherd left 99 of his sheep in the open pastures to go after that one sheep. When he now found that one sheep, he called all his friends and families and neighbors to come and celebrate with him. People may ask, why did that shepherd celebrate over one sheep? That it's just one sheep. Jesus gave heavenly meaning to this story by saying there is much joy in heaven
when one sinner becomes righteous over 99 righteous people. What I'm trying to say is that no matter what you do, God is always looking for you. He always wants you to come back to him. He wants you to change, and there's nothing you can do that will make him say no. He wants you to be better. The moral of the story is, no matter what you do, God is always looking for you. He will go extreme measures to get you. Wow, Jerry, that was so good. Thank you so much. I hope at least all day as clear as day. When anything, no hidden stuff, no hidden anything. Because I talk about another person for next Sunday. Get ready, because it continues. Anyway, okay. Same Care Health Services Medical Nemani invite for a community health fair on June 6, 2026. Is a grand opening, so they are inviting all of us. There will be a free health screening, a free health education, free gift always, and a medical insurance assistance. And again, they are looking for volunteers for that outreach, and they will pay. It's from 18 years to 24 years. Pay. If you are interested, you give me Tiesa Nebo if you are interested. But they are inviting all of us to come. Health fair, so we can learn a lot from there. And the venue, Springfield Boulevard, 9043 Springfield Boulevard, Queens Village, 11426. I get a forum in case so that the address will be there. Anyway. Yeah, the organizers, Dr. Sanebo. So anybody interested, you reach him. He's over there. So apart from that, happy Sunday, everybody, and keep God first. Thank you, Father Donatus, Verakarani Church, and thank you for the good Okuchuku for today and the worship. It was top notch. Thank you. Thank you, everybody. An ablument of joy if you are here anytime, to come. So I'm so glad to be here today to worship and celebrate with you. This idea of Ekomaka Bible, because I chopped most of the youth ministries when a parish is in each. Only if you know Bible, go to a story in the Bible. But then if I'm if you want no story at all, come on a Bible. No matter even call creation account. Now Chuku Kelo Igwena Chuku or farmer, and there's no way back at you anywhere. Now this challenge is if I go Bia Kowa is very important because there is no opportunity to learn. So thank you everyone, thank you choir, thank you everybody for participating in this mass. Thank you altar servers. Izuka Gabona and Kagos that goes in our Jesus. Onye wanyi no nyerono. Kachuku jike nile gozie ma chekwabunu na wana monso. Nabanu do misagusigo. Chukwu bụ onye ukwu, onye ji ike niile, otito dịrị